So they succeeded carrying one reverend father and their vehicle, because most of them are taking bullets. They no carry no. They carry one person, see vehicle there. So they dress up with police uniform. So they were opening the vehicle like this. So I thought it was a police. So one vehicle was in our front. One Hilux, white color, they do the hood this thing. So they fire that one. Now the man wey dey inside there dey shout say, "Go the police, go the police," say na this, na that. So those people now go here and dem come see our vehicle now. Na where dem begin fire, na where we begin open fire on them. Na where dem two themselves run inside this bush. We begin follow them for the bush. Dem dey fire, we dey fire. Till they enter the bush. Why dem one don carry the man move while we were engaging within ourselves. Carry the man in the car. Then they see the motor there now. From here ka eji fire ya. Na there, na And onye abịa n'ebe a. touch. Na there see. Yes. N'aka na obute. Angel ndị so na-arụ ọrụ 1.16 million angel agaba agha a ga-agbarụ ndị Igbo ọgụ n'Eke, gbarụ ndị Igbo ọgụ na Oye, gbarụ ndị Igbo ọgụ na Nkwọ, gbarụ ndị Igbo ọgụ na Afọ. Amewa na-emewe anyị na Naịjirịa. Anyị si na oge erugo mgbe anyị ga-enwere onwe anyị, since onye Igbo agaghị achị Naịjirịa. Ndị Igbo bụ ndị bụ slavery. Anyị agaghị ekwe na nke ikpeazụ a were asa m ebe a na-ekwubi okwu na-asị na ọnwa ahụ. Prophet David Yahweh Chukwu ka dibịa aka ji ọfọ. Ọfọ is authority and power. Ana m ewere ọfọ a na-asị na ndị Igbo ga-enwe mmeri, si ga-enwe mmeri. Ọbịrịgbu ga-ebu ụzọ gbuo onwe ya, ọkwụrụ eche na ukwu ga-etie. Onye si na ịzụcha na ị gaghị enweta, onye si n'obodo ị ga na ị gaghị eme eke, ana m ebe a na-emebi ikpe ọ dị etu a. M na-asụ na ọfọ na Eke, sụọ na Oye, sụọ na Afọ, sụọ na Nkwọ, na-asị ndị Igbo niile, as long as you believe in Prophet David Yahweh, share the telecast, make sure you join the partner. This is Zion City Igbo Liberation Movement, healing and solution. Onye na-ekwu na ọ ga-agaziri ndị Igbo ise. Tụọnụ m aka ji ọfọ Chukwu one of Igbo land. Ana m ekwubi okwu na Eke, na-ekwubi okwu n'Oye, na-ekwubi okwu n'Afọ, na-ekwubi okwu n'Afọ.